Living life, every day, late at night, not okay. All I want, and I pray, all I need are some better days. Fuck me, I'm looking in the mirror, so foggy, but I've never seen clearer. I don't really think anyone can save me, and honestly I'm not really sure I want saving. I like to be my own worst enemy. There's no risk if you don't try at anything, so I'ma just keep buying everything. See you in the next life, have to be a better me. I don't think that my head's on straight, gotta flip it and grip it and go and get an x-ray. DJ waiting on fire. DJ, check it out. Precisely, I know another. It's easy to work on how to get them over Parasite. Watch out, this is mine. Not blessing me. I'll teach you to that example. I can't even one the road. I don't know. I'm a way again. Everybody, I'm on the bus. Everybody, I'm on the bus. I'm on the bus.
Ọjọ́ àdùn kan bó bá ẹbí ìsìnkú ibi ìsìnkú padà dé ibi ìsìnkú. If you beat me, I beat you. Now, ability of big girl. Ability of big girl. Come on. Biko meko haneze mara fagi na onye bụ Ambo misiso kwakpara abụ m di m na papa Chioma bụ nwanne anyị bịara inye aka otu a ga-esi wee mee ka mgbamnkwụ ahụ na ọ bịara n'isi njedebe taa ka Obinigwe budere ya ọzọ n'ebe ọ na-aga ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ihe ọma niile ka o rute ya aka kana a sị na ka o rute ya aka o zugbuo anyị ncha niile Chineke nọnyere ha ihe niile a na-eme taa ka ọ gaa n'udo na ekele anyị gị onye a na-eme agbamnkwụ ya taa gwara anyị afọ ya Chioma so tata bụ ụbọchị aṅụrị nyere unu aṅụrị Chioma ekele m unu ọ ga-adị mma afọ mbụ unu na-agbawa esi n'ụzọ ka ebe na-asụ njikọ njiri ọ ga-adị na mma n'aha Jizọs ka anyị na-eche ka ọ mere ezinụlọ n'ụbọchị tata ihe m na-ayọ ka o mere ezinụlọ a n'ụbọchị taa Obinigwe kwabara ha ụzọ ihe akụ akụ ihe nwe nwe mụrụ nwoke ọ mụrụ nwaanyị ihe ọma niile dị mma ka o rute ya na di ya aka agaghị achọ ihe ọbụla achọ n'ezinụlọ ha ihe niile nwoke ji abụ mmadụ ga-ezu ezu n'ebe ọ dị n'aha Jizọs nwere afọ a na-etu gị etu achara ugo ego ụbọchị na-ekele gị wee na-asị jide ka ijiri ọ ga-adị gị na mma na-agba egbe na-asị na mbọ niile unu na-agba ebe a Jehova ga-akwụghachi unu mmaji ka mmaji n'aha Jizọs ekele gị biko onye ka nkene abụ m Ifeọma Mmejima junior sister na onye na-aga di taa ọ ga-adị gị na mma afọ na tata ụbọchị ọṅụ nyere unu eziokwu taa bụ happiest day nyere anyị nyere family a nwanne m nwaanyị Andy ebe ọ na-agakwa di ọ ga-adị gị na mma ka ihe nwere igbu ọha na eze ndị ga-abịa ebe a n'ụbọchị taa ihe na-agwa ndị na-abịa ebe a n'ụbọchị
stab na Chineke ga-ezite ha n'udo ma tinakwa ọfụma ebe ọbụla ha si wee bịa ha ga-abịa n'udo ma nakwa ọfụma na dochekwa ebe ọbụla ha sikwa wee bịa n'aha Jizọs. Amen. Ka ihe na-ayọ n'isi nwanne gị nwaanyị na di ọfụ ya na-abịa n'ụbọchị taa. Ihe na-ayọ n'isi nwanne m nwaanyị na di ya bụ na Chineke enye ha ogologo ndụ na arụ isi ike, nyekwa ha ọmụmụ nwoke na nwaanyị, nye ha akụ na ụba ha ga-eji wee zụ ha, nyekwa ha nchịkọta izu one mind ofu obi ha ga-eji wee biri ka di na nwunye. Esemokwu agaghị adịnata, ogologo ndụ ga-abụ nke Chineke ga-abụzi ha n'ihe ọbụla ha chọrọ na ndụ ha n'aha Jizọs. Ka afọ na-eto gị etu? Sunshine. Afọ nke ị na-ashine n'ezie. Egwubozi na-ekene gị wena asị na ọ bụ n'ịbụ mmanya n'ịbụ nkwụ enu na-ekpekpe na-asị na unu mesịa mmemme anụma ọ ga-adị ka aja konchu n'ezinụlọ Jehovah ga-esi na wee mere unu amara ife ọbụla bụ ife dị ụkọ n'ezinụlọ unu na-enwetabe Jehovah ga-esi na wee mere unu n'aha Jizọs. Ekele gị. Nna na-agụ iji a hafụ eke ọkụkọ ya ebe emetụtakwa eke ọkụ aka mana onye chiri ite ya n'ite biko menụ ka ọhaneze mara afa gị na onye bụ. Aha m Josephine Obu, abụ otu Dibu nwanyị. Dibu Egwubozi na-ekele gị gwara anyị ife mere unu ji na-akwado nkwado a niile unu na-akwado tata n'ezinụlọ. Anyị na-enwe ọṅụ ọfụma ọfụma Jizọs kpọtara anyị ndị ọgọ nwaanyị lalụ di so anyị wee enwe ọṅụ na-ekele Chineke mere ka ọ dị otu a. So anyị na-ekpekwala ekpere ọkwa ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị. Anyị na-ayọkwa Chineke nna ọkwa ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ya gozie di na nwunye a chiwezuga ka eme mmemme a tata n'udo na ọṅụ na-enweghị nsogbu. Ekele m unu afọ nke osi wee na-agba mbọ wee na-akwado mmemme a ka ọ bụrụ ihe ajara aja wee na-asị na Jehovah ga-esi na ya wee mere unu amara unu gbacha mba na ọma mbụ ihe efu Jehovah ga-esi na ya wee kwụghachi unu ihe ọbụla unu tụfuru mmaji kwuru mmadụ n'aha Jizọs. Ekele gị ọ ga-adị gị na mma mami ekele gị See, there's no that thing can happen. All fans can go with itself. Now you can. Beautiful. Sorry, Food?
Ini ada sebab ini nombor kita. Ini lucu dah. Oma, ini kan kuat. Anjir kumnang. Kalau orang ini apa tu ni makeup, orang ini. Okay, makeup. Apa sih jai? Powder, foundation. Bukan nombor. Mami akalamu no. Abi ko menu ko haleze marando no bo. Me ka marando no. Aga de glamma. Aga de glamma. Ai for kunu so yakwado we bia di kan we si no no zu ka me na so de kunu ji no ga do na mala ha Jesus. Ulu marafumao uleje ana basi na yo bla be follow to fu na memma na je ga kwa chi unu magical imagine ha Jesus ekele m unu one man wine, girls say, process, and you say, she always had you gonna. I want to know more. I'm not going back at not one day. I said, Tony, I want to bring point. I can say, I'm a brother. I said, I'm not only a cab, one thing with the white, you can keep it. Or Macarata to your day. Need to allow it to do no need. But now my highest be his. Last say, on a due time, I will welcome you people because it's not easy to leave whatever you are doing on your destination to be with us without minding anything because Anamasino no. That's something I want to say about. Okay, I want a foreign guy happy. I'm going to up the phone. Yeah, after that, Shebi, I be going to get it. I thought I didn't get it. Please. We want another issue. So,
That one, Happy New Year. Is your agenda waiting for it? I'm going to have a attraction. Let's try you.
calling office once. But I never wonder as I am out of the Mama and Nagama. I don't have a few teachers. I go here on the Mananda. Then I'm off from that. Never and Lagos. Okay, say, yeah. Oh, God. Which one have you said? Oh, God. Ego Yesu. Ego Yesu. Ego Barato. Ego Barato. Great things is not to Zara. Children of 30 months. Ego Barato. Ogo Abanyana Robota Ogo. Here each other. Kucho over the Ogo Robota. Ogo shows that somebody hates you. The water that you need to go on Ogo. Here you make a good job. If they get touch you, all of the workers who got there, they need to die. Should be my name about me. You was remain. I don't care where to. I don't care. Oh no, also bulimia. Okay. Because you want your Jabanga. I'm a ma or not Macadamia there. Go give me. Yeah, for look where we could have not to the men. What a good God name. How about what they know? Son of that you no one amaro. No, they say Kunuki Baraba. Boso ni ya na-eme imari ije ahụ ị garụ oke nna wee fụ gị sọ bụ na ọ bụrụ gị na nwere onye ọzọ gwagara kede nwaanyị ọma gosi anyị ije aba ngaga daba na ahụ daba chukwu ọgozigo gị ebe na kash ịmara ebe oche gị dị n'onye ebe ahụ ije na Yo, we keep be on ya. If I ever take it in, not ever. What brought him? Yeah? Man on that walk on me. I said, no, you are gone. If you are like ya. So, who eat the gaga you ever like ya? Ah, what became what he came by, Yaki what time I can speak at the bar. Yaki why you faithful. Eat you well like ya. Is this a vitamin? This one is not picture. Anya nwe nke ndị afọ ụzọ abara mma ebe anyị na-egbu ọ nke ime mmụọ ka nke mpụta ife
Kam kwesịrị inwe dị anyị ihe nna-achọ ọsọ ama mgbanarị nwa anyị bụ anyị abụ ọkụ mmụọ na eluigwe ọhịa mfụ. Oke nne ngwakwuru ọtọ dobere m aka one a ị ga-agwa nwaanyị afọ onye na-anabata onye bụ onye ahụ ụgwanya n'ihu papa gị ọ sịkwa na odi ya ngwa ka anyị mara na onye bụ di ya biko onye setịpụ aka gị setịpụ aka ya ịbụọ na-abata aka gị setịpụ Chineke gbanyere anyị ya ezi hapụgodo nke ahụ anyị wọchị ya agwa na ibu di gị agwa na ya ọnyanwa mana ị chọrọ iji ego wee obi ya ọgọ dị agwa na ịnesa agwa na ya fụrụ ihe dị mkpa si na ihe dị mma ga-adị na ndụ ya agwa na ya kpataka a na-achịkọta akwụkwọ uje achịgoro akwụkwọ mgbe ogologo ihe ekwe ka o mee na laịn oke nna kwụnyere na laịn ka anyị mara ihe o ji wee fụ gị laịk ya gị anyị muvuo maka na ajọ ego na-etigbu ajọ ọgwụ odegbu ama m ị ga-etita nwunye gị ama m ihe ị ga-eme ntabịa iru n'oge gị o dewere akwa dị nwoke a ga-esi ebe akwa na Matthew 7:7 chọọ ị ga-achọkwa ịchọtago today ịchọtago ụmụ nwaanyị ndị anyị chọchisiri iru ọgịnị na-eme ọ maka dị ga akụ ebe ya enweti ya nkụ na-erubere paati klọkụ na-erubere 4 ekweti ya ata Wingo ka anyị mara nke oriri na-ekpo na nke oriri na oringo ọgọ dị ibere ya igosi ya ime ata ụnụ ọ dịkwana ọnụ amakwa ya ya ọnụ kwana ọdịzi anụ oche gị ọdịzi anụ oche gị oke DJ kwana DJ na onye ọbụla na-ebazi ụbọchị nhazi ọjị ọmụwa ga-ahazi gị nwa ga-adọba enwere m ọjị mana m nwere ọnụ ịma na abịa n'ihe a na-eme eme Chukwu nna nyere onye ọbụla akara aka ụmụ ndị ọ nyere akara ụkwụ nwee ndị ọmụazị nke mara ma na-ekwu ọgwụ ya biko thank you ọ bụrụ na unu nọ na tebụl m ọjị explain kezi ihe MC kezi ọrụ ya kezi ọrụ MC ọ bụrụ na eme explanation of ọjị na tebụl ọbazi n'uru na mụnwa bịara ọ ka mma na nnarazi biko ihe a bụ ọjị tupu anyị agaba n'iru achọrọ m ịnabata onye ga-abụ onye isi oche lokeshọn a ọdịdịkaka na ụfọdụ na-asị nọ na na-abịara onye kata esi mba agụgụ dike bikerere ofu onye kere igwe ke ụwa onye na-eri ego a ikenga ekwubeghị okwu ibido n'ime ego odegwu omena kash so onye odegwu ihe ga na China bụ ekpe ego maka na Akasọdịsa awụfu ego ọkpasọdị nọ n'ọgbọ aka obodo onye ọzọ sọdịdị ike ọma kụchakwa ọ ndị mmadụ na-egbe ha a na-agba agba biko anyị ga-ebido US biko onye ahụ onye ahụ tụpụrụ ya nọ n'ala na-ama m na unu alaike nọdụ n'ala kparịwa na ịkparịchiwe na ike maka ọnwụ na-elaikiri Jizọs Kraịst ekpere ọtọ ọnwụ ihe ijikwa na eme ebe sọsọ bụ onye mkpụrụ ebe a na ọdị ifu ọya ebola covid nọdụ ana Kraịst bịa omere gị mma maka oge o si eme nwanne abụọ a na-efekwa aka ebe a ọ bụrụ na ebe onye chọọchị anyị fere Jizọs aka ihe aka na-efere Jizọs ka ọ flashi thank you without us but ofe onye obi dị mma tụere Jizọs ahịa ga-amasị ya ihe ọ flashi anyị rigwara ndị bi ya mama etinye wetakwa ituburu ya na iche na itutuwaghachi na-eri ihu ha na-ezigbo ochi ndị Lagos bịakwara ụlọ aga m na Lagos goro akpa m na-asị ka m gbaghee okporo ejide na moto toburu akpa m ọ ka ndụ jiri ka ntọ akpa m toro azụ ọkpa ngwa pampas giruru akpa nwa nshi nwa be m nyụrụ agbara m akpa m ga-etu uwe na Lagos so nwoke m na-eyichi mgbawakwala olele nye ọhụrụ na pampas ọgwụ m eruo onye ka mgba gị gbakọrọ ndị osi ọsị you are money or your life and ego nji wee gasị nye m ọgọwachi o wee patakwa cement
Mosi, please take my life and leave the money. No, madam, we come with go get him mogo wachi kama wurundo. Oh, God, I am a Kumaka chief at a piece of Bago. I am a Kumaka. Kia Ojina Nemena. I will name Aronia, he can't go into Wakana Kumaka. And I'm running only silver. That is right. You go one haka because that's you. I'm ever. All right. I need a chamber here to pastor. I'm not going to King you come on, yeah, no, you need that blue. King you be I can't you tag in front. Yeah. That's why. I'll go. I'll be back a while. It's your first year. That should be. They want to create a headmaster na phone. They will go walk. And I don't know. And I don't know. Oh, not on a neighbor. Oh, no. And I thought my head beat to go get Coco Bazaar. As one on you want to. We don't have a church. I told you, I'm a car, lots of one that the women you but as I now, the phone shall rise again or Coco Nation. I don't see. When was a book on your ways in honor? Because she was there by it. No more, I can't see in there. But pay odds. There are your grand and cannot change. Thank you. Praise the Lord. Hallelujah. Oh, Chipo, Chile can Chile compare Chile can so. I told him we didn't go so for church. As you know, if I go below local, they'll let you to proceed. Oh, Chipo, you can't lie yet to a poor mamma, Samasi. Oh, can you marry? Look at your ma. Oh, can I pay the more? Chile can make better man to pick up all around it. Chile can make a pickle. Who was there? The wall like it. I must walk. I must do wine. One was wrong, look was wrong. Nabucco. Can you have a rapper? Don't let me a color. Bahamala. Hello, Lutolong, Lewis. Because when you go to in the way we go to work for our women. Kamanyawuru with you long no pull or because thank you. All right. Would you would you? Where can I pray? Now, when you know, cheated now, okay, now. Go back where I am, better go to Aka. I won't know for so deep, be a red. Kaigabadiru. Cheer. I got one on your team. You're in the archie, you're a patient in the archie. I will not have to go no. I am on here to know Jagabo. What the I tell when I want to look at out what I want to do. Because DJ, John Bondashi, I said, are you ready? I said, we will be ready. I said, good woman here.
weekend or weekend or the original tribe is that the one. That's the tradition. So how they come back to that to God Jesus Christ? If we are about other professor now. Papa now, okay. Dito onye video digital line ya ike. Didia. Maka bonge jeji. To be a man is not easy. To be a man. Kama ni shipi kanona kwa ibe wale yene men. Si baby ya kesi ya. Ogugo. Bonge jide ya no. Obidui. Ndo parako. Ndo haba. Ndo na atraje ego. Maka no le tigo ajogu. DJ no titi bi ademma. Wotu da bi ewotu. Agba ko kuno iye ku. Wotu da bi ayi na ade ofuma. Oje no no mo okenna. Oje to ontofu akwa, to rigo ko. Oje no nya bo ya. Ndị nwere ebi eji eri ego ọ dị ka ụmụaka Anambra. All the best. All the best. Ọ dị isi emezi. Ị ga-afụ mgbanwe. Ọ dị inwekwa wee ji ya.
Ọ dị n'arụ. Moved man without looking back. Akaparago. If you're not gonna he's able to win it, make it. DJ Wayo, DJ Wayo. DJ Wayo. Akpọkọchọ iwe ezigbo mmadụ onye 2004 erezagbo m mgbe ahụ mana a maara nnọgụ ọdọ n'ọgbọ kịta aka tifọchọrọ ọdọgụ juabens ga-eji mara gị onye ọgbọ laịn biko ọnwa onye chọrọ igwe gara abụọ ọ sị na ya bịara ebe a igwu egwu a ga-ata mma ata a ga-ata mma ata mmadụ ewu ya demi ya ka adịghị n'aba wemi ya ka iri na-eke iru ata ya emekwa na expect ya ezigbo mmadụ a ga-ata mba Nigeria Limited atabara agụ nwoke ego oke ego nke na-achọ ịdapụta aba were ya debi ya edebi a ga-ewere ndị ọgbọ chairman nọ n'ọgbọ adị ekwu egwu $1,000 Edegwu na-eri ego na chọọchị. Edegwu mere agụ na-eri agụ $1,000. Emerụkwana onye nke marụ uru. Oche ego emerụ mmadụ arụ bekwana ka esi agbacha. Edegwu mmadụ na-egwu ya oke nwebarụ mmọnwụ gị na-eti ọ na-anara ọnwazịkwa nke mmarụ ọnwazị nke mmarụ bụ nke $1,000. Pike ya ọfụma pike ya ma ọ sọ gị pụọ n'ọgbọ tupu mmadụ etinye gị. Onye nọ n'eye ezi nwanne nsogbu oleghị darụ bekwana ofe kasị nwanne m uru chioma n'ime ka nna pasị taị onye ndị ebe ego jabụrụ obere ego ịbanye ego chimedarụ ọ nwere ndị m nwere mmadụ ka a na-ekwu maka ya maka mmadụ ka akụ na-etigbu ego akụ na-etigbu ọgwụ agbata ntụkwasị nwere obodo ọfa ya ya maazị n'ọza gị ego dị ka gị na akpa nwanne na onwere onye gị na ya chụtara ọ ka ọ dị onye nọ n'ọgba uche anyị ga-agaba onye na-eme ife a onye na-eme ife a n'ime onye 2023 kedu onye nọ n'ọgbọ gbanụ m afọ onye nọ n'ọgbọ esi na onye obodo ka anyị jebe ọgụ si edobe inside ọ nwere ndị ji ego ọ nwere ndị ma ka esi eri ego Dangote nọ mba otije ojikwa ego nwa abụrụkwa ojije agbabeghị egwu ere ọsa akwa ka anyị ka na-ere anabara m mkpụrụ egwu na emechara dụrọ ma ndị ji ije ka ha si eme ọ dịgo mma bụ ije ka anyị na ọgọ ịmara otego nche juhere ọ na-agwa ama Jehova ka m fụrụ gị last ebe ndị ama Jehova na-achọ ndị ji ego na ndị mara mma a wee see gị nnọọ egi bike anyị emesighị ihe dị n'agwa bịa nwunye anyị bụzie agwa ahụ ịmara ndị ịchọrọ mana agụrụ gị na ndị na-oke oke ma nwoke ma nwaanyị ọ bụrụ na ị bụrụ nwoke agụrụ na ndị na-oke oke lesin inwe ike ụmụ nwoke ga-ekele gị ozugbo inwe ike ụmụ nwaanyị rọchie ebe ha nọ bekeshọn ikere ha ka ha ike karịga egwu bike kelere m ọgọ anyị nwoke ahụ ji ike ya mgbe ọgwụ na ọ na-anọ nwayọọ ya ị ga-afụ mgbanwe na nke ikpeazụ a ọ gịwasị mbata ime moto mbata moto gbakọta chenji ebido mere mgbe oge ọgọ ihe a na-eme na moto a ọ gụrụ na awụ n'ime moto esi nke uru na ọ nwere ihe dị iche ya ya na moto dị mma na ya isi na-eme mmadụ awụ etigbo nwa
go. And you remember, I be like you 2 mega on my boxers. Okay. I want to try to go to the Yan and 10,000, but not the 1.5, not for 8.5. Oh, yeah, God bless you. That's a Again, because can you want to grow behind them? They are not going to be police. Time, please. Okay. Okay, now that's me. Brother, man, no. Oh, man, the year they carry the year they don't know. The father, my young. She will be industry Nigeria limited. You get more. How much in my name, Bob? Over Simmer occasion. All the accounts put in you. Join on when you offer for the chief of Yemen and everywhere. Then I called on Obo. They give up a good marriage. But there is a good marker. Bacano Bagago. Oh, you name Joe Badari, the Barron, over Temple, I don't know, God of these your name. Onye can be here now. Ikenga ifa abro kwa maji. Ete kwa no nwere ihe ọsị na arụ na China, amarụ m n'oso ego ka ị na-agba. Ego ihe erite asa ka ị na-agba. Ikenga onwe ife anyị mere mgbe itukatara ego tube na ceiling. Ikenga ka isi eme. Ikenga agbacha na ọgba anyị ga-agụ mmanya. Ikenga ị ga-afọkwa mgbanwe amakwa n'ihe owere idokọta mmanya. When the community na time I do. What do you waste time on? And when you think about because maka the onwe you na maka ma onwe you to really go. Let's put that through there e bi get ma kulia. Because na kwa mo no maka na program aga dia kede bro. That way ike ya papa. Because you get more than one mother, but we are at a more MCR their last time. Manamara no pass and dollar. You go buy your harbor, Macachine, Conabana try, going out a Bobby Davido. Macayet office. You go buy a Ganada State. Came around that you good to that bad. Eh? Oh, my mother will cable. Upon the other member to go Carena, Macama, by 8 o'clock. I brought some dog. If I guess a bubble, Macade pass out of culture in your good. You begin to teacher. Chukuna, Magona Faggy, the boss in the Anna Capacity knew, Nafada, father, one man mother. Eh? You are more than one day, or more than one day. I will represent here. We have a bubble. Okay, get out on the bottom paper. Okay, that because all part of this here. But I know what we will do. The Wunya in the region of that to be never trainer. Giaka High after all, but the teacher, they put together more paper. I Maka isi mebi ala side. Ngwamu no de ngwamu na ya no wetete. Tede tede ono, tede ono wa. Tede ono China. Obe pia. That
DJ waiting on fire. DJ check it out. What's your name on a DJ? Ice block. Nzikwara okwu a ka agasị na-aga na nwunye gị nọ na bed. Ikwuo dị okwu a ka ndị ọzọ nụ. Biko ịmara nwoke na-asụ. Ọkwado China mara mgbe ọ na-eme mmọnwụ ịjọ. Onye kwu mmanụ gị. China uche gị dịkwa ya o. Dị ka ego akarịgo. Thank you. Biko ebinyego gị mmanya kịta gaa straight ebe ọ gaghị nọ. Maka time. Esokwa na ndị na-eme ebere ọma. Eso na ndị na-eme ya. So ịkwadoro m akwado. Uche gị dị ya. Atanteto chukwu agọzigo gị n'ime ego gị eziokwu ego mụ na gọfọ ego na-egodo na ego ihe a na-ebi ebi ka mpe biko na atụkwụghị igba egwu biko peta nọ n'ụzọ ka anyị fụ ụzọ mebiri unu ka a kpọrọ ya ihe a kpọrọ unu bụ ashebi na ndị saịdị biko gbazara ya na-apụta ọgbagọpa anyị jụrụ eji Wata de wanara ko. Ko pai hala ko ku ji ja ye jo. Oyiro ayana fu. Njegi njanu nu na du ije serere. Amen, amen. Aga mo zo to mo zo. Aga da mo zo agwa. Oga kai bagebe na stage. Kai ba na stage. Ba se bi gwa kai na no. As if just join down and hanago. Oga se bi anago. Bagebe na stage. Bagebe na stage. Ego agrono. Ego agrono odiche. Akwado siri ta ige. Ego iti matama. Ego designer. I'm saying it, that give up people change, I'm telling you. That give up people change, I'm telling you. That give up people change, I'm telling you. I can thank you because I want to some of you that now I got one cake. Thank you. Okay, now. Then I want to go also when you have a campaign. I think you know why you're not calling. Because I thought they were taking observant, please. Because I get to what they care now, but by the way, children that they are going to have here at this end, and without much more time, they might not be questioning on Anna. Tidak kage nama.
We can let 1,000 because have to take our money. Balance ya can collect ya. Balance ya can connect ya. Connection guide connection. And I go there. I think a balance. Because no time watch out of them. When they be down on a table, I put the egg down. And the time they my attention. Up again. But you get the money. You go to Zaria. Because I get good. Okay, then this is 9 months. I did a KJ Gaga on my ego. You never table. I said, I'm good to ego. So I just one ego now. Just the very near the table. The very done big, you name it Panamoro. Maybe Dinamoro. The very may go name table. Camaro no, the Marafo, or the Farafo. When they make a Rora, they will table. Bikelis, ego jiroi. Moke na bebe. Moke mara ke izo zade. Trump pass ke ji mara odegu. Odegu na Lagos. Mazuraro. Ojige mogo. Moke ji one day wrong. What 2 days ago you bunya bam. Odegu ekendie. One day tomorrow. Ezigbo nwa omenambo ojege bongo ego jiri oyi o nwere na nke baza igirigi ọ ga-adịrị gị mma onye asfaltị tọgbọrọ ego n'elu tebụl a na-awụ n'elu tebụl ọ ka ọ dị. Alright, the young importer ọ chọrọ ọzọ odegbu mụ na ga afọ bụ anya ịbịakwa biya ọma na young importer n'elu tebụl ka ntị wụsa iso ndị ọzọ adozi iwu ịmazị ka ntị tawai ihe a bụ pasụl emekwana aka na ana maka imebi ife mee ka o ya esi donye akụ sọsọgbu bụ ofu nwaanyị obi kara dọnyere m ebe ahụ adọnye etuzina ya etu dọnyere m ya n'elu ebe ahụ dọnyere m ya kpam ikeri ya ka o wee zuo ikeri ya eke ngwadarụ bịa gbarụrụ m ndị ihe ka mmarụ ka ọ ya dị isi na ọgwụgo ọma na ọ ya agwụ gọvanọ abịago ọ ndị bụ na ha na-eme mmemme a gọvanọ ịmaazị ka anyị si eme ya ngwa cheta the last time anyị mere ya na nke Ugochukwu gọvanọ donye ya adọnye karịa wetara ego n'elu tebụl a kedu ụdị ndị mmadụ ahụ bụ alaiki ọkwa m na-arụ ọrụ a na-emebi adị m alaiki ya ọ bụrụ na unu amaghị ka esi eme unu asọpụọ ya achọghị mmadụ ịga n'elu tebụl a atọ chegodoro unu ego a bụ ego unu asọsị tinye ya n'akpa m hapụ ego ahụ gọvanọ ị na-emebi ya na mgbe ịma mbeta ata okay 3,000 naira a na-ekwu egwu a na-eme time adrọ onye nọ n'ọgbọ a onye na-eme ife a bịa ya kwa akwụkwọ nwaanyị agbata yesterday ka ị ka nwere mind iri ego nyere na nwunye gị 3,000 naira onye gbuo oge inye ya nyere m ya anya n'aka onye gbu ya ete mana ihe na-emebi ya n'isi all like that. Ọ bụ na nwaanyị na-achọ nwa ụlọ ewe n'iwe wee bịakwute ụkọchukwu ya kpecha ekpere kedu ebe o si weta nwa ahụ n'aka onye ọkpa n'aka ụkọchukwu ọmụwa bụ ụkọchukwu ekpere a mbere na nwa ka ọ dị n'afọ ịda atụrụ site n'ụmụaka onye ha chọrọ gwa anyị agụọ mbụ ọbụna onye izu gwa dị ya ịbụọ atọ na ya uche gị dị bịa isii Governor in financial. Governor in financial. Or Ministry Governor. Youth precisely. I know one another. Or Ministry Governor. It's easy to work on how to get them over. What I go say mine. How blessing me. How did you go down the I can't go one more. I don't know. I'm going to get
If you beat me, I beat you. Now, ability of big girl. Ability of big girl. Governor. Governor, check your email from the bleach. Come on, let's go. Look at them. Governor, who is about to see you?
Agbárí ọmọ ọ̀wẹ̀ ta. Agbárí ẹ̀ṣẹ̀ bàtà àlọ́lẹ̀ kọ̀ọ̀kan. Méjì ní choice ọmọ tẹ̀lé. Agbárí ẹ̀ṣẹ̀ bẹ̀rẹ̀ náà agbárí ọdún yìí ọ̀túnká. Agbárí ẹ̀ṣẹ̀ ọmọ kan wá. Ọmọ ìdàmú kan náà wò jẹ́ ọmọ. Ìmọ̀ náà agbárí àkọ́kọ́ tẹ̀. Ọ̀sẹ̀ ìgbọ́nà tó yẹ kí agbárí anáàjì. Agbárí ẹ̀yẹ kẹ́nà rice. Agbárí ẹ̀yẹ kẹ́nà rice. Agbárí awolede alayọ. Èyí ti tilé káàdì ìdúró ego. Anáwùsù ẹja wùsù. Làzúù. Lọ́kọ́tẹ́ sàgbọ́ra. Wọ́n sàgbọ́ra. Ó ní ìjẹ́. Ìjẹ́ chance ń gbé lẹ́gbẹ̀ẹ́ náà. Bàbá kan bẹ̀rẹ̀ sí ìdúró. Spain. The pilot said in honor of them. Onye na-ata ibido. Obi na ụkọ ọstel. Pasakela. Ezigbo na ọmụmụta. Ọbụrụ ọkarị. Dọkịta nke. Ego dị na mmadụ nwoke ọma. Ebe maka ife na ebe maka iji touch. Iji touch. Onye na-enwe eze nwaanyị na-ese gị. Onye ife na-achị. Pasakela. Gẹ́gẹ́ bí lèyí tòun náà. Ilé ìpínlẹ̀ ṣeéṣe. Pasakela lè wí ìdìbò. Pasakela lè wí ìdìbò. Pasakela ọ̀gáfẹ́ tẹ̀s. Ọ̀gbọ́n náà ní ọ̀gáfẹ́ bá tẹ̀s ẹ̀ náà. Pasakela ọ̀gáfẹ́ tẹ̀s. Ọ̀gbọ́n náà ọ̀gáfẹ́. Ọ̀gbọ́n náà ọ̀gáfẹ́. Pasakela tó tó gẹ́gẹ́ tàbí èrò. Pasakela. Pasakela. Blessed is it.
Thank you.
Because I watch in our mouth no when they go a gang where God a very change. I have to go to the illegal. I have to go to the illegal. When you put a okay, when you put a Lagos. When you put a Lagos. When you put a Lagos. When you put a ego jab a good mortgage. In my days, illegal. Para green area breeder for Amabuna Target. Is an Andini Bruno. In that Dodge. I don't know what happened to gain a kind of fence. I don't know what can they near Ramot. I want to do. By now, that time I don't know.
On the homage, entire homage is the people that are going to give their gifts to the stage. On the photo as you see now, the person that people are asking who is the person. Any other person, but new money 2020. New money now. New money ain't going to find sitting in our home. Alright, one day in our same travel, 2 days. The youngest importer. They are China, all the same number 80,000 naira. Come on, you go see it. What's your mic? 200,000 or more. How about 200 naira? Thank you. One time, billions of naira, 30 million kg. He did not all of the people who go to our home, they will go to our home. So much happy. When they are very disappointed, they disappoint the good guy. Again, on a one. Again, very bad. Again, they take now, and the blue can solve it. Again, now. Again, another. Come on around the Qatar. We're sitting on all the boats that you will be moved. The car will not also be moved to one of them. Moving thread. Adamaka. Moving thread. Adamaka. Oh, we didn't know where we are going. DJ. Como aka DJ, ini Lagos Mara. Ode Braga, you are going to go football all like that. And what is the other MC? One of the okay. If you got your bill on, everybody to seven. All you have I'm going to watch, brother. I'm not going to go. Ekele m gị ọ aha biko mee ka ọha na eze mara afọ gị na onye bụ ọ ga-adị gị na mma biko gbara anyị afa gị ọ ga-adị gị na mma anyị fụla tata bụ ụbọchị aṅụrị ọgadịrị gị na mma anyị fụrụ ka unu si wee bịa n'ikem na mba unu gbaa wee si na unu zuru ka eme na-asị udekuru ji ọ ga-adị na mma n'aha Jizọs gwana ọhalaeze ihe na Chineke ka o merụ ezinụlọ na ezinụlọ ọfụ a na-akwadebe n'ụbọchị tata
From Naya, you go was neck and leg, well, last novel, Bombaya, Libuquenu, Nancy is the kitchen, I got a mao. I will let last time my mouth would be a man as you know, never tata. You look up here, ditching as you know, no. I have blessing in so I don't know against so well. He have a hair do collan do no know what a bay. Who gets now, no dinner when you wear what Allah had Jesus. A good was a can I got a gram. No, because on your company. Oh, more about my because men look at as a mother is bafage. I found the charity. I got a number. When I could be the guitar, I'm the man or in Duke, yet you can a madam. Not that I want wine or bump with your man. I'm a novel angling, come on, wine. I can I know after Mumbuno in Embony no Matata. Why soon no Zukama? When I see the Kunuji. Nandi Bobunda Mapakana see the Koja. I got the number. Kahina Yochika commerce no of 4 no. Yama Yochika Kanko. Naya Comeyaro Hozo. You are in a spend. I'm with ya 10 times 10. And the car on your hand, who she what I go. I need you of my. I got the number. I got the number. I found it to get to. I found Charugo. I from 9 chapel. Ego was neck and egg. The whole was empire neck and egg. When I said, I'll neighbor and then on a site. That's it. I got the number. And my baby, that's not that to remember. I'll go through Nefla. Meposo, Udotorato. They had in a door corners in one and never to them. You guys not remember what you had Jesus. I can angry. Because Manuka or has a marapage. I got a number. Manuka Mara Obi the guitar, Tata Bobos. Of Angry, I should have brought angry one day. I got a number. Manuka Mara, he had the globe in a check a comment, regular or gaggy or go for gay. Na after Kunmas in the manual. I got a number. I'm a sinner. It's the type of woman and my got here. I'm a children. Yeah, working, you know, Mamma. Have you been since? Okay, you know. Okay, goes you know, goes you know, goes you know, goes you know. Oh, you. When I got a number. Gafa, I need to get. Tell me. You go back and you. And that's not one of my and that's a good and I from Bunuban and Mamma, and that's not Mamma. If I didn't be full to food, you got what you magical Madina had Jesus. I can